Igbo World Class niile asị na Igbo World Class bụ ebe a na-akwalite asụsụ na omenala ndị ọdịbendị. Ihe eji mara ndị bụ na ọ bụ Igbo World Class ka ị ga-eje nweta ya enweta. Asị m n'obodo ọbụla lere ihe ji bụ ebubo obodo anwụrụ anwụ ma bụrụ nene. Nna m gwara m na adreesị bụbu ngọ na-agbaga m mbọ bụ na nri ọnụ na maka milezo na ndị na-efulili isi eni. Igbo World Class ndị ọgịlịga gbalụ na nwa ịchọba ebe ga-enweta ọdịbendị omenala ndị ife ndị jide ebube jebe n'Igbo World Class ka ịnweta ya enweta. Tobechukwu nwa mụrụ na mma ọkwa ebe anyị na-enweta ya bụ n'Igbo World Class ka esi eme na ndị Igbo niile ka esi ebi na omenala ndị Igbo niile ka ndị Igbo si dị ebube na omenala ndị Igbo niile ọdịbendị ndị Igbo niile jebe n'Igbo World Class niile ka ije marịa ma bụrụ nneneni.